Ya wu hene na mkuziri ke ma afọ gara aga. Oba hunu nish. Owohi, how did you leave Igbo content for? Owu, oloni half word na Igbo kwan. Welcome to Igbo class with Obianuju. Classes has officially resumed. Sakwan tegumre. Sakwan gana san tegumre. Ha bọtawo microphone. Igwe eji ekwu okwu. Microphone kenonga. Igwe eji ekwu okwu. Please give me that microphone over there. Biko nyadum igwe eji ekwu okwu hinebe. Katọ home theater. Yawu igwe eji akpọ egwu. Igwe eji akpọ egwu. Please play the music through the home theater. Biko jiri igwe eji akpọ egwu kpọrọ m egwu ohi. Chere. Oni mo na akwụkwọ ka nọ kpọtọ ka enwere bọọzụ shi. Ọkwachi abụrụ n'onu. Chiarụ na agbala. Zirekwe ni meziri. Zerekwe ni meziri. Kanọ. Phone. Yawu. Ekwentị. Nuja huke mbola. Please have me with your phone. I need to call my mom. Biko nye mekwentị ga chọ mekpọ mam. Ekwentị. And I'm watching home on my ita, and I hope you learned something, because if what disappointed me was that who did you leave about content for? Respect yourself. I'm not